Dr. Marcel Aja. Dr. Marcel. Woke Jagam. Thank you, MC, DJ. The next person to the high table is the Chairman, Council of Elders. Chairman, I have a so the last shall be the best. Professor Nick Monek, Woke Jagamba, Mr. Prof and Mrs. Yes, all the elders. Hello, I get t-shirt next week. Yeah. DJ Jeff. Professor of mathematics on the fetcher. Have you told my tomato baby? Baby, something that you remember. Baby, that sugar. Everybody do it. Atlanta campus away we don't come back. And then Nubu Association was in Atlanta. Right. To the high table, please. The House of Delegate Presiding Office. Yagata Biokutan. Sir and Lady Obe Thank you. Biko Umunanyogromaka Wamata Chief and Lord Okike Mwanko Eda Biko Bilite Biko Umo and Biko Woke Jagamba, everything God in Kawaban. Chief and Lord Sam with it. Sam. Sam, I met yeah. Always
the presiding officer emeritus. I didn't know he can go bed because now I'm going to be here. And my the presiding officer emeritus 2015 convention, chief doctors Ikenna Fortune Duru, Akenefo Guru, president SND Guru in Michigan, Akenesho Bike, Eva Baba Bibola, what's the name of the one that Thank you. Biko unu ga-enyere m aka kpọmata onye na-anọchite anya Imo State, onye gọvanọ Rogers Owele jitere ka ọ nọchite anya Imo State. Ya wụ Dr. Sir Nwankwo, special advisor to the governor. Dr. Nwankwo. Anope? On there? Hey! Naga. Only from but I'm really someone, but I'm your engineer Bruno. Okay. Ubu aya kumatako isha. Ima onye kpọrọ nze gwumre ni elu mwe mere na go okole. Awu de mmiri ojo foka awu ihe oginye awu tennis kwatia. Biko ohaneze onye ga-ebile onye m na-agbo na aka ọkra anyị nọ nga na omenala Igbo. Awụ nnukwu mmanwụ aka ile oke mmanwụ. Ya wụ His Royal Majesty Igwe Obidiagwu Onyes Eze Nri Gburugburu. Okay, you got my shit. This is one for you. Let's go.
Solo. Thank you. Chere no, bu mata godi mwana bona ne bia ko bra modinga. Ana kai pa ni mogu mwana. Yes, sir. Thank you. So, stand up.
Thank you, DJ. Thank you. You are doing great. Anyone will just fist now, I will take them. I beg, yeah? Biko Chairman, I got Reverend Dr. Emeka Niwe. Wonderful. Time, we give you all the glory. We give you all glory. We worship you, our God. You are worthy to be praised. Amen. Ikokai Erin Chineke. Naked so you want Chineke. I need bully you, I need a jagging mine, a gozigi. And a gilwig bochi, that's a chinile. Eze catches zenile. Onye wem madu, onye kerem madu. Onye wurelaja, one madu, kunyo me nkendo. I na one. Mgbe na-adị ndụ mgbe ebi ebi alaeze gị enweghị ọgwụgwụ anyị na-aja gị mma anyị na-asị ka mbuli elu otuto niile na ngọzi niile na ugwu niile bụrụ nke gị mgbe niile n'aha Jizọs nna nke nsọ anyị gbakọ ebe a ndị Igbo ọtụtụ oge ka ị na-akpọ ndị Igbo ka ha chegharịa ka ha mara na ndị a bụ ndị gọziri agọzi n'ịhọpụtara dị iche onye nwe Chineke mana anyị na-efe ihe akpọrọ akpọ ihe anyị ji anya ahụ ego na akụ na ihe ndị ọzọ ala anyị na-agba ọkụ anyị na-achọ oke onye nwe Chineke a na-arịọ gị biko mere anyị ebere bịa gbara anyị mmehie anyị niile bịa sachaa anyị mmehie anyị mere anyị ebere nna nke dị nsọ ịmaziri ihe niile ọtụtụ ndị Igbo agụrụ na-agụ ha ihe siri ha ike mana anyị nwekwa ndị nke na-eriju afọ na na-echeta ndị ọzọ biko a na-arịọ gị nna dị nsọ mere anyị ebere ka anyị mara amara gị na ịhụnanya gị nke iji hapụ oche eze gị bịa n'ụwa nke a ịbịa zọpụta mmadụ kpuru isi mmadụ lara n'iyi a na-arịọ gị onye nwe Chineke ka nzukọ nke a ọgbakọ ụwa niile nke ndị Igbo enwere na New York nke bidoro ụnyaahụ nna dị nsọ ka ime ka anyị si n'ime enwepụta ihe ga-ezuru anyị ga-adịrị anyị mma n'ala Igbo n'aha Jizọs a na-eche ndị isi niile n'ihu gị na-arịọ gị nna dị nsọ ka ị bịa nọnyere ha ka ị bịa wee chezie ha nye ha obi dị umeala nye ha ike nke gị ha ga-eji wee na-arụ ọrụ mejupụtara mmụọ nsọ nke gị kọdụ ike niile na-edola anyị azụ ike ọbụla na-adọla ndị Igbo azụ anyị chefuo onwe anyị
chefuo otu isi wee hụ ya n'anya biko ọ na-arịọ ike iji ọbara Jizọs ka gbuo ihe ndị a niile taa n'abalị a kwe ka ụmụ Igbo mara gị ka a zọpụta ha ka a bụrụ ndị a mụrụ ọzọ n'aha Jizọs na biko mere anyị ebere mmadụ niile bi ebe a onwe ndị na-eji ha ahụ ka a na-arịọ gị onye nwe m Chineke tupu ha ga-apụ ebe a ka ime ka ahụ dị ha mma n'aha Jizọs ndị mmadụ nwụnahụrụ tụmadụ a na-echeta nwanne ya nwoke Dr. Ken Igwe onye nwe Chineke a na-arịọ gị ka ị bịa kasie ya obi chezie ụmụnne anyị ndị ọzọ ndị na-eru uju ndị na-enweghị ike ịpụtara ebe a taa ndị nwere nsogbu niile dị iche iche a na-arịọ gị gbapụta ụmụ gị mere ha ebere n'aha Jizọs bịa gọzie ụmụ anyị niile ndị a mụrụ n'obodo a ka ha mụta asụsụ Igbo anyị ka nne na nna na-egosi ụzọ ziri ezi wepụrụ anyị ụzọ aghụghọ niile ụzọ wayo niile dị iche iche ekwela ka ha na-abịa anyị nso ụzọ iri ngarị ime ihe na-adịghị mma mee ka anyị mara na otu ụbọchị anyị ga-abịakwute gị ịza ajụjụ n'isi onwe anyị zọpụta ụmụ gị niile kwee ka ihe niile a ga-eme ebe a bụrụ ihe ga-enye aha nsogbu otuto ka anyị wee bulie gị elu n'ihe niile a na-eme gọzie nri anyị na ihe ọṅụṅụ anyị gọzie ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị ka ha lụọ di lụọ nwunye mụta ụmụ ha wee too n'ihu ha n'aha Jizọs biko mere ụmụ anyị ebere ndị na-enweghị ọrụ chọrọ ha ọrụ mere ha ebere ndị nọ n'ụlọ akwụkwọ chezie ha ka ha wee gụọ ghọta ihe a na-agụ wee gafee n'ule ha niile n'aha Jizọs na biko mgbe anyị ga-anọchi ebe a wee laa tụrụ anyị laa n'ebe anyị dị iche iche asị ọgbakọ mee ka anyị cheta ala Igbo anyị mee ka onye ọbụla bụrụ nke a dịka ibu arụ ruo mgbe ala Igbo anyị ga-adị mma mgbe anyị ga-ahụ ibe anyị n'anya ka anyị nwee otu obi nwee ịhụnanya biko na mere anyị ebere gbara anyị ihe niile anyị na-arịọ gị ihe ndị a niile site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ biko kọpụrụ na ya ka kọpụrụ na onye ụkọchukwu ya Dr. Ejiofor ele ebe ị nọ Prọfesọ Ejiofor anyị emekwa ka anyị si eme ya ahịa nwa nwoke obunye gị ọchị ya wachite New York ahịa ekwanụ ihe eji agbara ya ụgwọ onye wetara ọjị wetara ndụ ndụ onye iwu ndụ onye azụ egbe belu ugobelu nke dibịa ebelu na-agosi ebe ọ ga-akwụ ofu isi adị eme ọfịa ụmụnne m emego m ka m si mụta ọ bụ eziokwu ahụ bụ onye isi ọgụ ozi ndị Igbo na New York ebunyego m ndị nna m ukwu ha bụrụzie ya gawa ebe ọ masịrị ha ndị Igbo makanụ ndị Igbo makanụ yanụ zụọnụ ụmụ unu zụọ unu New York in the house ndị New York agwaghị anyị na fan ọbefa bili ebili anafọ na-asị anyị nnọọ na iji abịa tata unu afụgo na aka m dị alọ ọ dị ngidingi wee sị na a ga-eme ka esi eme the chairman of World Igbo Congress Jones Eto ịfụgo n'ihe na inye m ikike ndị be anyị sị na onye nna ya si na ori na-eji ọba gbawa mgbo oge o si dị ọ bịa bụrụ ụmụ ya the chairman of Council of Elders na ebe a and ọ na-enye the chairman of the convention nakwa ebe a ya aga m ebunye the chairman of the convention ka ọ jiziela aka ya wee dozie aka ya esi dị ọ iji wee gwa gị na the chairman of World Igbo Congress anabata gị ọjị ya ọ si anyị gaba n'iru so n'obi ka anyị nọ Igbo mma rienu nwanụ udo dịrị unu biko ọjị abịala n'iwu chairman o gosiri ndị ga-awa ọjị mụnwa ga-ebukwuru ọjị a ga-abịnye ndị mara otu esi eme ọjị
ọjị a ga-esi n'aka m pụọ n'aka gaa n'aka nna anyị Prọfesọ Nick Moneke ga-ebunye ọjị a ga-eme ihe niile rịkọ niile dị na ya ya emebe ọjị a otu si were dị biko ọjị gaa n'aka Nick Igbo kwenu, Igbo ṅụanụ, mụanụ, zụanụ. Ọ dị ka mba agụụ dịkwa ka onye bịagbo ndị agha sụmara m anyị achọrọba ndị daanụ ọnụ. Biko nụ, aga m ayọ the director ka o kee ọjị a o nwere ka o si wee kie n'efifie si etu awa kekwa nke a ịghọta ka o si mee ekesi anya ma tupu ekebie ndị Council of Elders ibe m Maazị Nnadi na nwunye ekelekwa m ụnụ ma Maazị Nnadi na onwe ga-afụ ọjị Okike Maazị Okike ewetakwala ọjị ara ama iven mere iven chairman wetara anyị ọjị ndị New York wetara ọ ka ndị bụ Council of Elders ma na ọjị nọkwa ebe a director so ibe ga-eme bụ aga m ayọ director ọ tụwa ya ọjị maka ya nwa masị etu o si bie n'evi amakakwu anyị elozokwana anyị nwa bụ Council of Elders na ogbu ọja na-eficha ọnụ emesizie ya atụwasị ọjị ebe ọ bụ na anyị enwego onye Igbo nọ n'enu ya bụ eze nri ọ bụrụ ọdụ just eze Igbo na eze nri ọ nnukwu eze ọ nnukwu ihe bịara anyị emechazie atụwasị ọjị anyị wee ya ọnya ka onye anyị blessing wee wara anyị ọjị ọ ka anyị ma omenala ga-esi gaa ma ndị Council of Elders eji m n'aka na ụnụ ghọta ihe mere Okike ịghọta ihe mere omenala anyị ahapụ omenala mere omenelu ma asịsị lotekwa na anyị ma na-atakwu ọjị onye isi anyị bụ chairman jee eto ọnụ ya nwa ka a ga-ebidolu enyezie ya ọjị na-ekewezie gawa Joseph Eto Chairman Bankete, Chairman Just Bankete, ọjị na-abịa nwee ndidi 1 minute. Biko ọhaneze o nwere ofu nwanne anyị nwoke si na igwe eze nri batara na ọjị ebutere n'ihu onye eze na ọjị ahụ bụ ụtọ ya chọrọ iyi ọgọdọ na ya ga-eyinye ya panta n'ihi ihe a na-akpọ Maazị Bon FM Radio Lagos ka ọ bịa demoja dobe ya n'elu hotel ka ọ bịa jenye ya akwa tutu ya gaa n'ihe chairman eburu nri eze nri nwanne mmadụ ngwa ịhụna ọtọ ọjọọ eri ọ sị na ikwuru nkwa na a ga-eyinye ya akwa ibe ga-eje laruo ala Igbo ya mara na ya bịa mere emegile na naira mekwa ya na dọla n'aha Jizọs.
ekene ọnụ ya kene m nze kene na okorokodo ụmụ ikorobịa aba anyị ndị unu dị ike ọgụ ma gbacha okwu ndị jiji ahụ na gbacha ụzọ ewu aba na ụta ji ọcha asị m nze ya dụ na okoro ya dụnụ ndị unu chiri echichi ekene ọnụ ka m jiri bịara onwe m nwa na-aka mma akụ ya kasị ka ike nọ maka ija maka ọka efu ọ maka ija ma fụọla onwe ya ọkụ ụgwọ n'ọkụ egbe a sị m ọchụ ụgwọ jide agwọ n'ogburigwe na agwọ esi n'ogburigwe ata mgbọrọti mkpa rapụrụ dịka ike nga enyi na-edu enyinu ọkwa akara aka onye na-edu ya n'ụmụ ọrụ na-akpọ gị ọ na-enere nwaanyị ọ na-emere onye so ya nne na-ebere m akpa atụtakwa m ive tịntị nkọrọ nkọ ma na-echi m anya ị na-ekiri m ekiri ọ na-atọ ụtọ ọ na-egwe m igwe ọkwa nwaji a na-enwe ala nwere inye ụmụ okoro aja ga-ezube ezube ebe ka ha eru ude na ama atatuo ngịga igwe abunze ebioku abudike abeja nike uzakondo nekere nanya sambugi nka agirige igbo nwoke ọma abiri nwanyị ọmọdime anụ nwa mmiri na oboja nụkwa aja na obosi mkpamkpam eji asụ aja ọbịa nekere nka na agbụrụ n'okwu ama nke a na-esi bụ ewu ibe na mụrụ ọgwụ ogere na-achụ ume n'aka isi ọkụlọkụ na na-akụ azụ na ndụsa asakpọrọ nwa daba ebilie m ike nga mmadụ ire esu enyi ọkụ kama mma asacha eme ajarịba asa m Ebraham ogbubere okwu onye dịka mkpụrọ ike na-agwọ nta agwọ mkpụrụ agwọ na-egbotu chachachata gwụkwanụ ibe na-abịa na igbo niile ọnwụ na libianụ nso n'ụba n'anya agwọ ya wa ọjị ọjị bụ ife a na-enye onye bịara be mmadụ iji gosipụta n'obi ọma ijiri nabata ya ọkwa ya wa ọjị igwe okwu mmadụ a na-ana n'eziokwu aka na ibie na-abụ ka nwee nri ji amụ nri ala ekene nga ekene ọnụ ekene ekene nwe oje n'ugwu owuchie ọkwaju ọhụ dịka eto n'oji sewela anyị okwu mgbe e mere kwube ibe Culture. I love you. Thank you. Igbo kwezonu ndị onye isi World Igbo Congress na ndị niile ya na ya na-achị ekene dịla unu eze nri afụgwọ ọjị unu dobe n'iru ya unu ewe n'iwe maka na ọjị nwere iji ose eje ọ na o jere ba mma ma ya ga na-aba mma wee si na ọjị eze dị eze n'aka ọ ya agharịkwa ebe o wetara ihe ka e wee bidokwa n'isi wee kewe ya sigbukwala ọjị a onye eze wetara ọjị maka na onye ọna wetara ọjị wee eze daalụ m What is it? That's exactly how to do it. Ngwa nye Professor Nick Mwaneke, who Chairman of Council of Elders. Igwe, ya dị ogologo, ya dị ka nka, ya nọ n'ọrụ mgbe ịchọ. Igwe, anyị kelere gị, daalụ maka ije ịbịa. Imo,
Rivers n'ebe a ikwere Rivers Igbo kwenu ndị Igbo kwenu ndị Igbo kwenu ọ dị m daalụ maka ọjị awụ nzu ka eze nri ji aga ọjị awụ na ndị amara ibe nzu na-enu nzu awee na-akpọ na-ekwu ka ekene onye nwe nzu a onye kele ụwa Chukwu okike anyanwụ na-agbara ịtọ n'ime ofufe anyị ekene yi ọ maka ndị Igbo ka anyị bịara o nwere ndị gbara agụ na-asa mmiri na-asa wee lote ebe a nwere ndị be anyị bi n'ebe a mara ihe ọrụ ewee na-ekene Chukwu maka ihe o meela anyị ihe izi anyị na-eme n'ụtụtụ anyị teta ụla ine na-arụ ma arụziche ya oke ikene Chukwu ihe afọzi n'ụtụtụ ya pụ apụ jee chọọ ebe ihe eri ikene Chukwu ije sie bata ikenekwu ya ndị Igbo kwetere na Chukwu kwetere na ọ dị ịtọ n'ofu ngozi na-eme emume ndị Igbo ndị Chukwu na-efuru n'anya na-eme wee na-akpọkwu Chukwu kere ụwa ọrụ nzu a ka anyị ji akpọkụ ndụ ọrụ nzu a ka anyị ji ekpere ndị Igbo niile ekpere anyị na-asị na mkpụrụ obi unu ga-adị ọcha ka nzu unu wee na-ayọ Chukwu okike ka o dobe unu ọnọdụ nzu na ya maka na mmadụ ara azọ mkpụrụ ọkpakpa yara afụ nzu dị 10 meters n'ime ala ọnya ka o ji wee na-enwu ọcha Igbo wee na-ewere ya na-akpọkwu Chukwu na-ekpekwu Chukwu ya ka ndị fada ndị na-ekpere Chukwu na-eyi ya vedo ọcha wee na-ekene ndị ụlọ ebe a ndị chiri echichi na unu ya echika nka wee na-ayọ Chukwu ka onye kwere anyị ihe anyị eji na-azụ ụmụazị unu rapụrụ obodo unu ebe nna mụrụ unu wee bịa obodo a wee na-ayọ unu ịmara ife niile ndị Igbo na-edowe unu dobie anyị anaghị achọ okwu Igbo anaghị ebu mmadụ Igbo bịa ọtụtụ wa nwantịntị mgbe ụkpa ya juru ọmago unu ejugbo ewesịrị unu ya dị ndụ ọwụ ndụ ka unu ya adịla anyị mụnwa eze nri ya dịjesukuru unu dị ndụ ahụ wee na-ayọ ife nna ayọ ndị okenye ya tụrụ anyị ụzọ unu mara ihe ahụ wee na-ayọ anyị ga-adị ndụ mbọsị eke anyị ga-adị ndụ mbọsị oye anyị ga-adị ndụ mbọsị nkwọ anyị ga-adị ndụ mbọsị afọ wee si ife echi nyaze si n'eze na ọdụ mma ya mma ebido dowe bido n'isi were ekete were Igbo kwenu ọ bụrụ ka a gọwasịra na mma agba eke oye afọ mkpọ Igbo mmadụ ndụ ga-adị ndụ ma mkpọ ma afọ ma eke ma oye anyị adịnọ ogologo na-arụsi ike eze ya adịrị anyị igwe ya adịrị anyị onye ahụ na ibi efu na ogologo ndụ na-arụ isi ike karịcha ya ma ihe anyị amụ anyị azụ anyị eri ibe toe na ya tụọ na ya pụọ ome o pụọ ome ya pụọrọ anyị eri ma nke ya eri anyị ha abịa anyị achọghị nke ya eri anyị ụmụazị anyị mụrụ anyị azụ ibe dị na-akọ n'ọfụ ebe anyị chọrọ ibi ele ọnọfụ
buliere nwatakịrị nkakwụ ya chọrọ ya mmiri oji akwa aka anyị bụ ụmụazị n'iru Chineke ya chọrọ anyị mmiri eji akwa aka anyị adị n'Igbo ya adị onye ya bụ onye ya taịpụ onye ọbụla bụ onye na-ata Igbo ụfọdụ na-anyị gụrụ ebe atọ soro ihe n'isi ife ọjọọ niile na-eme n'ụwa ya megbadie onye ya bụ onye na-ata Igbo ọ bụrụ na akpachara anya usoro ọkụkọ bụ ụzọ na-akpụ ụra anyị bụ Igbo ekwuhie tata bido tata na-aga Igbo gara aga n'iru onwere ya emere Igbo onwere ife Igbo mere mmadụ ya eme Igbo Igbo a na-egbu mmadụ ya egbu Igbo anyị adị ndị be anyị biko nụ anyị wee ọjị ya tata ndụ tata arụ isi ike n'aba Jesu onye nwe anyị. Eyes of compassion, Nigeria's call obey to serve our Fatherland with love and strength and faith. The labor of our heroes shall never be in vain. To serve with heart and mind, one vision bound in freedom, peace and World Congress ka afọ a bụ iche igwe pụtara ya hụ ndị Igbo gozie ndị Igbo Igwe anyị na-ekele gị ndị isi oche niile ka onye chiri ya zere ekele m ụnụ anyị ekelela na ụlọ ndị ọcha taa kwanụ ka anyị na-ekele n'obi Igbo ka obi anyị ọwa anyị nwe obi a taa ụbọchị ọma ndị Igbo na-eme World Igbo Congress. Ha sị m ka m kwuo okwu m nkenke okwu m ọ dị nkenke eji m aha ndị Igbo niile nọ na New York na-anabata ụnụ anyị nye n'ụlọ ọjị erimeri wasoro mmanya nọ n'elu ya wasoro oge sisiri onye ọbụla ma owu ụnụ nyere ma igwe eji ugbu unu nyere m igwe eji ekwu okwu o nwere omenala m ga-eme chairman of World Igbo Congress biko ana m ayọ mgbaghara gị n'ihi na ịma ihe m ga-eme ugbu a ma ọ dị mkpa ka m mee ya. World Igbo
Igbo Congress anyị na-celebrate taa na-eme nkwado ya taa onye ọbụla gee ntị o nwere ndị oshi n'obi ha pụta ruo n'okwu ha si n'okwu ha pụta gawa njem ruo obodo dị iche iche ọ dị mma ma ndị Igbo si na ekele dike na ka o mere eme ike adịghị ime ọzọ ndị mma anyị na ndị nọ na New York is a city that is full of history. And Nobi will here and archives where we store historical documents. And those historical documents, we will share them with you in a very simple way. It will take only 5 minutes. Dika Nambo, ndị aha World Igbo Congress Shinobi Haputa, Shinobi Harono Koha, Yawunda Nabo, weak original framers. Ndị weak bidoro ihe ụfọdụ n'ime ha eme n'oge ụfọdụ n'ime ha dị ndụ by the grace of God ma ọwụ ozugbo ha bịara taa aga m eji nwebere ohere unu nyere m ikele ndị bịara abịa kelee ụmụnne anyị n'ihi na ewepụ na ha echepụtaghị ihe gbasara World Igbo Congress maybe mụ na Ghana ha na ebe a taa idire eri na-aṅụ na-amali elu na iwu ndị Igbo therefore aga m eji ohere a kwado ụmụnne anyị ndị echepụtara World Igbo Congress, the weak original framers. By the grace of God, 3 of them are here today. Agamaboha Hanot, Gospana here in New York, which is the city of records and archives. Yes. Agamabo, the youngest of them that is here, Attorney Charles Madoka. Charles is one of the original framers of WIC. Charles, please come over here. Charles Madoka, Picobia. Yes, Charles Neighbor. Yes, Charles is one of the original framers of WIC. We have an evidence to prove. This is the picture of the 9 of them right here. We took it out from the archives. Got it correct, Charlie? You're here. This is yours. So we cannot be wrong. Look at this. Weak original framers. Just Marigono there. On the cause of Nayuku, Emeka Nadi. Emeka Nadi, Abamna, Onogen Akagemarama. But we will not forget they were one of the original framers of WIC in Eba. When you're looking on God as a proof. Records don't lie. On the cause of Professor Nick Moneke, an original framer of WIC. Nayuku. You have now a picture of Mata is a blessed day for me. And they were for making WIC happen. Here, woman that don't know God. Ndi kozo, Agamapota, Mahano Eba. Onye Maha, Moimecha, Ikiwaha. Chief J.O.S. Okeke is an original framer of WIC. Attorney Ken Okorie is an original framer of WIC. Chief Dr. Locius Akuchie is an original framer of WIC. Yes. One night okay. But then Ambrose Ezema. He was the youngest. Between him and Charles, I don't know who was the youngest then. He's an original framer of WIC. Namdi Banatra, Odoniwa, where? And last but not the least, Chief Okeke, Oya Nambara, Otela, Naponia last one at Houston. Well, we will surrender these documents to the Executive Director of World Igbo Congress, Ken Okorie. Somebody took his own. Oh, yeah, we're here. It's the same picture, but 9 of them. I've called the 9. Oh, the Mandibo, Ekele Mono. Yes, the last but not the least, Dr. Anekwenze. Wachuku Anekwenze is an original framer of WIC. Because no one ever put on them or
kelee ha kelekwa Chukwu n'ihi na ewetu their vision anya na ha na ebe ata na celebrate week ndewo. Thank you. Biko koprani aka. Chairman anyị kpere n'ọnụ. Biko onye ọbụla mechie ọnụ. Gee ntị. Unu abọọlachi. Ana m ewetara unu akụkọ ụwa anyị nke si n'ụlọ ọrụ Radio Without Battery ngalaba nke nzukọ ndị Igbo dị na New York ebe a. Onye unu na-anụ olu ya bụ Ada Dịọramma Chidimma. Na mbido, ndị a gbọgbọrọgwụ okwu anyị ji melisi akụkọ. Otu nwoke nọzi n'ụlọ ọgwụ Jamaica Hospital nke dị na Queens ebe ugbu a na-agbake n'ọrịa mgbe ndị nwunye ya atọ gbakọrọ aka ọnụ gwọọ ya ịba. Otu a na-akpọ mmanya adọ n'udo maọbụ mmanụ n'aha mkpirisi bụ otu jikọrọ ndị na-eke nkwụ na nzukọ ndị Igbo bụ Igbo Organization edeela akwụkwọ depụrụ onye isi ala mba Kenan nke dị n'akwụkwọ nsọ ka o bupụta mmanya fọdụrụ mgbe Jesu Kristi mere mmiri ka ọ ghọọ mmanya. Ụmụ agbọghọ mba ụmụ ekwensu akpọọla oku ka ndị mụrụ ha mee ngwa ngwa gbanwee aha mba ahụ na-aza maka na ọ na-ahụ ha ahịa. Ụgba na okporoko achịpụtala nwoke Owerri si Panya lọta ọkwụ n'ama. Ụmụ Biafra bi na Amerịka agbarụọla ihu n'etu otu nwa amadi ala Eliza siri jiri aha Biafra eti efele. Ndị be anyị tọzianụ ntị n'ala ka anyị tụpenye unu azụ n'ihi na anyị jere ugbo. Otu nwoke ụmụ ọrụ mgbe aha ya bụ Ichie Ekpori Nwendụ nọ n'ụlọ ọgwụ ugbu a na-ekpori mmiri ọgwụ mgbe ndị inyom ya atọ jidere gosi ya ihe ndị mmụọ ji ntị oke eme. Onye isi ụmụ nwaanyị a bụ Odoziakụ Nwaanyị Ike gwara ndị nta akụkọ anyị na ihe bụ iwe ha bụ na ọrịa ezughị ezu asịkwa onye dara ibido tokwa afọ. Ọ sịrị na nwoke nke na-enweghị aka ọrụ gwara ndị inyom ya atọ na ya na-akwado ịlụbata nwaanyị nke anọ. Odoziakụ a mere ka amata na ndị inyom a cheburu na Maazị Ekpori Nwendụ ji okwu ya egwuri egwu, mana mgbe ha maara na ya bụ ihe esila n'egwu pụọ bụ mgbe nwa amadi a bidoro chisawara ụmụ agbọghọ ọchị n'ụzọ. Odoziakụ a sịrị na ọ bụ mgbe ahụ ka ha jiri kpebie na ha ga-ewere ehihie chọwa ya bụ egwu ojii maka na awọ sịrị na ihe ya ji akpọ di ya n'azụ bụ na ọ naghị ahịa ahụ ihe mmadụ ahụrụ nke onye ọzọ. Mgbe ndị nta akụkọ anyị jere kpọtụrụ ya Ichie Ekpori Nwendụ, onye nke dịka onye ọnwụ suturu ọnụ site na ihe etiri ya, ọ sịrị na anya ya ahụla ntị ya. O mere ka amata na ya ga-achụlacha ụmụ nwaanyị ahụ ụlọ nna ha ozugbo ya siri n'ụlọ ọgwụ lọta maka na mmadụ agaghị anọ n'ụlọ ya n'ọpịa ihe o jiri bụrụ nwoke. Radio Without Battery ga-ewetara unu akụkọ otu nke a siri gaa n'oge na-adịghị anya. Jesu Kristi nwa Chineke mere mmiri ka ọ ghọọ mmanya. Ọ bụghị naanị ndị Kenan ka o bu n'obi rụọ ọma kama ọ bụ ka nkwụ buru ewu na ọkụkọ tawa. Nke a bụ okwu onye isi oche otu kpọrọ onwe ha mmanya adọ n'udo maọbụ mmanụ n'aha mkpirisi. Maazị a sịrị na ọ bụ ihe mwute na ndị Kenan ṅụchara mmanya dachi ụzọ mgbe Jesu mere ihe ebube a, mana ha bụ ndị Kenan achọghị ka ụmụ ụwa soro ha kporie ndụ ka a ga-asị na ọ bụ naanị ha ka Chineke zitere ọkpara ya n'ụwa. O wee kwuo na ọ na-adị mma ka fada na-eri ya chetakwa broda n'ihi na ire na eze bụkwanụ nwanne. Ụmụ agbọghọ mbụ ụmụ ekwensu akpọọla oku ka ndị ọnụ na-eru n'okwu na mba ahụ gbanwee aha ya bụ obodo na-atụfughị oke. Ụmụ agbọghọ asịrị na aha obodo ahụ emeela ka ụmụ okorobịa mba ndị ọzọ ghara ị na-ajụ ma ha kpọwara akpọwa ka ha na-ere ere. Ọnụ na-ekwuru ụmụ agbọghọ asịrị na ihe mere ha jiri chọọ ịgbanwe aha ahụ ozugbo bụ na nwata gafee onye mụrụ o ruo onye ga-alụ. Nwa nke rịọrọ ka a ghara ịkpọ ya aha sịrị na ọgbọ ha ndị mba ọma nke na-azagbu ụmụ udele na-agazi ahịa ka akara ọkụ kemgbe mba ahụ gbanwechara aha ha. Mgbe ndị nta akụkọ anyị jere kpọtụrụ ya
eze na-achị ụmụ ekwensu bụ igwe Ọkpazụ Emenjọ. Ọ sịrị na ihe ụmụ agbọghọ ahụ na-ekwu bụ ihe dabara adaba maka na ndị Igbo kwenyere na mmadụ na-eme ka aha ya si dị. O wee kwuo na ya na ndị ichie ya ga-etinye anya na mmiri gbasara ya bụ okwu tupu ụmụ agbọghọ ya aghọcha nna ga-alụ nke a na-akpọ danta. Otu nwoke Owerri si Panya lọta n'izu gara aga emeela onwe ya public assault n'okporo ụzọ mgbe o jere n'ụlọ oriri wee tachaa ụkpa n'okporoko na-ejighị ego o ji akwụ ụgwọ. Onye nwe ụlọ oriri ahụ bụ Odoziakụ Mammo Swag sịrị na ya chere na nwoke ahụ gbasịsị ebe o siri ala bekee lọta. O kwuru na ụgba n'okporoko nwoke ahụ tara pụtara ihe karịrị $5,000. O mere ka amata na nwoke ahụ malitere lechawa anya ka onye zuru ohi ji mgbe a sịrị ya kwụọ ụgwọ ọ tara. Ọ bụ mgbe ahụ ka Odoziakụ Mammo Swag jiri jide nwoke mmadụ yipucha ya uwe dum oyi n'ahụ wee chụpụ ya n'ezi. Mgbe a jụrụ nwoke a ihe tinyere ya na ụdị omume a nke na ọ na-akụzi mgbịrịmgba agharị, naanị ihe ọ sara bụ ntakwa ụkwa ṅụọ mmanya ndị ụlọ elu wurima. Ndị ọnụ na-eru n'okwu na ọgbakọ ụmụ Igbo ndị bi na mba Amerịka adọọla aka na ntị ka ụmụ ụwa kwụsị iji aha Biafra egwuregwu. Ịdọ aka na ntị a pụtara mgbe otu nwa amaala ala Eliza nke kpọrọ onwe ya Ọka Biafra dere ihe mmadụ na-amaghị isi na ọdụ ya gbasara Biafra. Ụfọdụ ndị aka ha na-aghọ nkọ n'edemede na eze ndị Igbo gburugburu na New York ebe a edepụlarị maazị a akwụkwọ wee gwa ya ka ọ kwụsị ụkwara ahụ. Mgbe Radio Without Battery jere kpọtụrụ Egbede Obulu bụ otu onye n'ime ndị dere akwụkwọ nwata Riawo Ọjụanụ, ọ sịrị na ihe o jiri dị mkpa na ya ga-ewepụta ihu ya ji anyụnsị wee dọọ maazị aka na ntị bụ na ozu nwaada Emenwara eburu ya gafere ama nna ya. Ezi Igbo na New York bụ maazị Obed Ejiogwu sịrị na ihu anaghị atọ ya ọchị ma ọlị maka na ihe mere na Biafra abụghị ihe mmadụ ga-eji gwurie egwu. Igbo bụ Igbo, a sị na onye riwe anụ ka o si atọ ya ma o righị anụ udele orie nke mmadụ. Na mmechi, nụrụ n'okwu anyị jiri mee isi akụkọ. Otu nwoke nọzi n'ụlọ ọgwụ Jamaica Hospital nke dị na Queens ebe ugbu a na-agbake n'ọrịa mgbe ndị nwunye ya atọ gbakọrọ aka ọnụ gwọọ ya ịba. Otu a na-akpọ mmanya adọ n'udo ma ọ bụ mmanụ n'aha mkpirisi bụ otu jikọrọ ndị na-eke nkwụ na nzukọ ndị Igbo bụ Igbo Organization edeela akwụkwọ depụrụ onye isi ala mba Kenan nke dị n'akwụkwọ nsọ ka o bupụta mmanya fọdụrụ mgbe Jesu Kristi mere mmiri ka ọ ghọọ mmanya. Ụmụ agbọghọ mbụ ụmụ ekwensu akpọọla oku ka ndị mụrụ ha mee ngwa ngwa gbanwee aha mba ahụ na-aza maka na ọ na-ahụ ha ahịa. Ụgbala okporoko a chepụtala nwoke Owerri si Panya lọta ụkwụ n'ama. Ụmụ Biafra bi na Amerịka gbarụọla ihu n'etu otu nwa amadi ala Eliza siri jiri aha Biafra eti epele. Ụmụ ibe, ọkụkọ sịrị na chi jiri ya lakpuo ụra, ọ pụtaghị na afọ ejula ya. Ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ taa. Ụbọchị nta ọzọ ka anyị chụọ ọnụ n'Owerri nchi. Ọ bụkwa mụ Ada Diọramma chere m ụrọ wetara unu akụkọ ụwa nke taa. Anyị na-asị unu suru gede ka chi bọọ ọnụ. Biko kopro le chile maka. Every day by day I just dey sing the glory. Everything I do we just dey penetrate glory. I just want to celebrate Jehovah. See them living large, I get them just for my ghetto. Never forget where I come from, not from the book. Oh no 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 no. I just want to celebrate Jehovah. Who they can be what to go back.
am now to say, Chairman sir, our chairman, what the book of Virginia is a matter to
Chairman. Okay. With the permission of the chairman, because DJ chairman has ordered the back track. The chairman of World Congress. Everything I do, we just they penetrate. I just want to say, see, I'm living large, I get angels for my ghetto. Never forget where I come from, not from ghetto. No. I just want to say, thank you, people. One day, I can't look if I follow. One day you must go. See, I come from East End, street in brother, you know. If you need that, I don't to be still, you already know. If I know now, you know, you get like that. Oh, now you know, me go get to your home. Man, I did not go back to get a I saw no one who put on that way. I can't must have the phone. So much come up on the under. I feel the what's it under. One I was it on you too. I don't see you. Every day I everything I do, I just want to say, I'm living large, I get them just for my ghetto. Never forget where I come from, not from ghetto. No. I just want to say thank you. Everything I do, we just live in it. I just want to say, never forget where I come from, not from me. I just want to say thank you. Recognize you want to go father.
n'ihi na ile ụmụ nwaanyị anya enweghị ike dị less than $10,000. A ga-agba ka hụ nwata eze. Biko Igbo ngwa amele onye a ga-ebu ige frek okwu ụzọ meghe ya. Dr. Marcel Aja, National Convention Chairman. Ngwa bịala nne agide mmiri bekee burigide fere ye biti aka ihe okwu ogele ga-aka na-aga gị na-aga gị na-smile gị na-achị ọchị because ahịa ọma na-ere Dr. Marcel ndị oge ebiriri asị n'ụlọ anyị n'ihi ibe ha aga ihe yi wọlụ futbọl achọrọ futbọl n'anyị ngwara I got you $200. I'm a shinishi. I'm not going to do it. I never know why, but I never meet your guy. I never meet your guy. I was in Bakakuna Malaki. He's a Malaki, the Grand Marshal, the National Petrol. People's Club. Look at your number. You all look at me, National, my husband, and you get a Malaki. Who do this thing? I didn't get that. Nzana efere police. Efere police ama mi edu ni e. Wọ́n ní kàṣà wọn ní Hausa. A kò ṣe èèyàn ebúlá ẹ̀wọ̀n yìí pè ní òwe yìí pè ní òwe. So ẹgbẹ́ tí a máa lóye 200. Tí a máa lé ẹ̀kẹ́wọ̀n ẹ̀lẹ́ ìṣòwò kẹ́ ẹ̀lẹ́ àrùbá ẹ̀. Bípa wà náà ìlú ẹ̀bà. Okay, I'm see them more than the member people. 250. $250. I'm gonna be a I don't know how to do it. No, good. But I know. I'm not ndị ọla richaka mmụọ ama m na ịkwadebe akwadebe na etu ahụ nọkọkwara adịghị without saying much 6 ọ sị oke dee ya tụkwasị 50 ọ sị na echi wọkụ ụbọchị ha na echire ka ha ga-eti mmanwụ 50. Yes, and then when I'm talking about the total loss, you are here. What's happening? One like a professor, one like because Omwana Gada is Chief Amosika Ephraim. He
Igwe kelere m gị biko nna m. Igwe edela anya n'ụbọchị tata wee na-afụgide ihe a na-eme n'ụbọchị tata biko gwara m ka obi si wee dị gị na ihe ndị Igbo na-eme n'ụbọchị tata. Obi dị m ụtọ. Echetara mgbe e bidoro anyị kpara alụ maka ihe a. Ebi n'obodo a 30 years. Na New York. So anyị maara maka ihe anyị mere. Anyị so kpaa alụ maka World Igbo Convention. So kwuru kpaa alụ maka ebe a. Obi dị m ụtọ na m bịara bịa ebe a tata. Ya ndị niile na-edozi iwe ha doziri ya mma. Unu nwa nọ ebe a gbadokwe n'anya na ndị Igbo na-atọ ọnụ endangered species. Ife anyị na ha achọ ịhụ na Naịjirịa. Ife siri ike. Ukwu ya enyela anyị aka. Efe ngwụchara ọgbakọ. Thank you. Igwe biko kelee ekpere pụrụ iche ị na-ekpere ndị na-ebele ebe a n'ụbọchị tata. Kedu ihe ị ga-agwa, ke ndụmọdụ, ke okwu ị ga-agwa ndị Igbo ndị na-ebele ebe a? Agwa ndị Igbo nọ ebe a ha kpewe ekpere ogologo ndụ na isi ike. Ife ndị ọzọ Chukwu ya enye iwu. Ịmara ife obodo na-asọsọ ọrụ na ya. Ebe asịsị ejere hụ na-ejere maka na omume ndị Igbo. Ịkpọchi onye Igbo na sel tupu ịkpọrọ enye omegbu ihe. Igwe anyị ekene gị. Igwe anyị ekene ị ga-adị Igwe. Come back. Unu na-emanya na ihu ga ihu na-agba nwa m. Ọ gwara ihe ọ na-enye m n'ime eri ọ na-enye m gịnị eri a ihu ga-agbakwa nwa m. N'ihi aga m akpọ ọgọ nwoke wo Patrick Oche. Sir Patrick Oche na Nkechi nwanne nwanyị. Nwunye m so unu ganyere aka mepee efere a. Depụtazi aha anyị akpọwa ndị niile nọ n'ime ya. Yes. Agwụ. Shak na ọga ndị ọla mara ha dị na mmadụ eri na-abụ biko. Oh yes. Ana m anụkwa onye obodo Ugodie onye Nnekede. Ugodie bụ nwunye mbụ nwanne Obed. So anyị nọ here ka anyị mepee apịle beda ka m kpọọ ndị Delta nọ na in the house. Dr. Okonta biko ị ga-abịa ka inyere nwanne ya nwoke aka mepetụle biko. Ndị mụ na ọ na-adị na mma. Owe ndị People's Club nọ in the house. Nze Malaki Okolo biko ije Bendel State Unipen jekwaji akwụkwọ na ekumeko so ị ga-abịa gị emepe efere onye Belta ka ịbụ. Onwe ndị ọgọ m nọ nso ndị Owerri bịa na unu nyere m aka ka anyị mepụrụ nwanne m nwaanyị afere ka ife yi nwa ifi bịa Honorable bịa nso ibe nyere m aka ka anyị mepe efere biko.
na ahụ dịkwa nwanne m nwoke bụ onye ọba ọ nọ m nso Larry Monwe anyị ga-emepe efere mụ na onwe m ga-eji $500 mụ na nwunye m wee mepe efere and ndị kwụ m na-azụ biko ụnụ gwa m ibu m ga-eji nyere m aka mepe efere. Oche is a very important member of People's Club of Nigeria International as a patron. I'm not going to let you open this play without supporting you. And I know my brother here, another member, is going to support. Dr. Ogonja. Patron in the People's Club get to so be below the baseline and supporting the $100. All right. Emana si no mbelede ka eji amadike mana mbelede yi dike na akwadoro kwa makwado ife me na mụ na nwunye m ga-eji 50 wee na support. Ezigbo Honorable Oche and patron Amazimife Mekwu na asị na ndị kwuru okwu ekwuchachara ife dị na Mekwu ma ha emewolu so n'ife dị na ewu na mụ na onye ebe m anyị ewolu $150 wee kwado ife na-eme gawa n'ihu. Honorable Ngozi Ugonabo, biko kinyere anyị aka. Veterans, Honorable Oche, will always support you, and I will support you with $100. Paris Goso. If I am in Abania, so Oche, not support one, not support the other, not support one. We made $100 when we pull on our fella. Anyị ga-adị n'ụlọ ifunu na-eme na anya si asụ anyị nso anyị niile bụ ndị Igbo organization and again at the same time Igbo World Congress so jidenu ka unu na-aga n'ihu. Biko ndị di m ga-ekwunyekwa m efere nke a bụ ụmụnne m bụ ndị kwenye nke anyị aka the sharp ọ bụrụ anyị ihe agbakọtara n'elu ijefa total amount I need to pay for $1,250. Igbo mmamana. Ndogo mmamana. Ibriwe mmamana. Elewu kwekwe mmamana. Ọ ga-adịrị m mma $1,200. Biko kọpụrụ na aka. I'm 50. 1,200. Oh, only. Engineer one year coming down. Oh, plural. Biko, mbanyano. Nani bali aloga drone manaha Jesus. Biko, ono ula chokula back to the hotel. The vehicle abila motor outside. Ndi chokula na ono bana motor.
I have only 10 minutes to finish whatever we're doing. All your chairman, Chairman World Igbo Congress. All the veto power. Our House of Delegates, 9 o'clock tomorrow morning, meeting. Everything. So,
thank you. Ndị New York.
Okolo daalụ nọ n'ikulu mela Maazị Kelvin Anitube Asokwu ekene Ọzọ Godwin Maduko Ọzọ Chirugo na Lọlọ Debi Maduko Lọlọ ụwa dị mma Humphrey Obi Eziọgọ mmadụ akwa akwụrụ nke izizi na Amọbịa na Ada Francisca nọ n'elu Obi Asampete nwanyị ọma obele nwa bịa nụọ ezi nwa dị ukwu n'ifenu onye ọma dịtanụ onye ọcha nara joji bili DCC Charles Adimora Wagner ezigbo dị Cecilia Adimora CC Electric ọkụ oyibo nekezie na obele nwa nọ si Ọnịcha ugwu ọmị ọkagbue